fogo, tu tout est fogo, tu es fogo, o fogo. Chindibo. Igbo ekele m unu nnọọ na chi ndị Igbo ewezigo unu aga enwe chi ndị Igbo ọ ga-adịrị unu mma dịkwara ezinụlọ unu mma. Aha m bụ Chinwe Ebili. Ụbọchị taa onye niile nọ n'ime ụlọ ga-eji aka ya akọwa onye ọ bụ nwaanyị nọ na ihe ndị bekee na-akpọ production, movie production. Emego ha movie dị iche iche nke dịka King of Boys, mana ka anyị baa n'ime ụlọ ka o ji aka ya ọwa onwe ya. Ada dị ọwa mma ndị iwu nne ma ji aka gị kọwa onye ibu na ihe na-eme. Aha m bụ Aneyi Elizabeth Nkechi, amụmadị onye Igbo, and esi m na Anambra State, Ọzọbụlụ, side ebe Eziọha. Ihe na-emegharị ka iwu ife onyonyo ya gbasara movie production. Anyị emekara ihe movie dịka King of Boys, na-emekwa Chief Daddy, na-emekwa Kwam's Money, na-emekwa His Excellency, ma ọtụtụ ụmụ ihe gbasara ha na-egosi. Yes, so ihe nọ na ya. Ọ dị mma ndị onye kekwenụ agadaga madam gị na ya na-eme ihe movie production gị wa aha ya? Onye isi m a na-akpọ ya Madam Effective. Ọnya bụ onye na-coordinate na menyawu casting director gbasara ndị ọbụla na-abịa ịbịa ime ihe gbasara that movie. Nya ma ndị ya play the role of ma. Ị mana nke a na-akpọ King of Boys, movie nke a atọgbuola m. Ama m otu agozi tọgbuo ndị dị iche iche. Yes, ndị mmadụ nọ na suspense. Ebe nke part 2 anyị na-ewepụta kịta anyị, ọ ga-adị ikpọkpọ. Nwaanyị a na-akpọ Toyi Tomato. Ịzụkwa part 2 ga-adị kpọkpọ. Ọ ga-adị kpọkpọ. Anaghị egosi na Netflix. Ọ bụghị ihe sinima. Ndị Netflix eburu gị already. Anyị jikwa ama. Yes. Ihe movie production afọ ole ka ị nọgoro n'ime ya? Anọgo m ihe karịgo afọ 10. Ịnọgokwa ọdụ. Anọgo m ya. Gị na Madam Effective. Madam Effective, yes. Ọ dị mma. Ọ ha wụ Madam Effective, o nwere ahụ nke ahụ ndị mmadụ ji mara. Aha ji makwana ya wụ Madam Shola. Madam Effective bụ production name. Ọ bụ onye ala. Onye ala. Ọ dị mma, dịsị na eke unu na-eme dị ya. Daalụ. Na-eme ihe. Emekwa ile nke ọ na-akpọ emekonu ka mere ọhụrụ. Akala onwe nke ọwa nke agidere so. Nke a dị na His Excellency. O sokwa na Who's the Boss. Anyị nwatụ nọkwa na ya. Anyị ndị na-eproduce kwe. Ọkwa ọtụtụ ndị a na-eproduce kịta aka nọ na shooting. Ka na-apụta. Yes. Anyị jikwa ama. Ọ dị mma nne. Emekwa ihe ọdọ m chọrọ ịjụ gị. Imeme ndị nọ a na-akwado ị na-emekwa ụmụ mobi na-ama ama. Ile ụdị ihe ị nwere ike ịgwa ha maka eme ndị dego mobi mekwe na ya eme mana eme onye na-azụ ya. Ime a na-ere ego na-aga ọ na-eme ego a na-emepụta n'ime ya ka ị ga-abụ ụdị ndị ahụ ka ha mee. Inwe ịhụnanya ya gbasara kamera, ọ ga-agara gị ife. Ya ife ọbụla na-agbasa ya kamera, as long as ị nwere ịhụnanya na ị ga-emepụta mmefe. Ma mgbe ime ndị bido n'ogo afọ iri eme ya na-emepụta ụdị ndị ọha kwụsị onwe ha na-akpọ audition. Ị gaa ya ndị mmadụ na-ama gị etu isi eme ife, etu isi stabilize the character. Onwe onye ya afọ gị ife na-eme ya akpọ gị from there. A na-anya agwa aka maka ihe na-eme ndị mmadụ dị iche iche wu anaghị eso aka ha kwa eziokwu. Ọ dịrị ọkwa n'ezi ide jide kamera ma ife sokwa kamera, ọ dị ọkwa n'ezi. Otu mgbe isi m bịa atụ wasị gị bịaboria, wasị gị bụ ara, wasị gị nke iwe agha ụdị okpo mkpu asị m ji isi akwa achọ m iwe agha chọrọ ime ewu nke a ga-akpọ m sị m bịara ime ego. Otu ọbụla nke ọbụla ihe emewe ọfụma ha ga-etinye gị so anya wụ ihe ahụ mmadụ abụ na-eme nke ọbụla ifitiri ọfụma o tinye gị that side a na-azụkwa gị n'ụdị ndị ọzọ. Etu a ka ihe esi megide before you know it gị professional. Ya mama ụta Madam Effective bụ onye ala ọchị ịghọ ndị na-eme ihe ejije a ọ na-ele na iwu onye Igbo iwu onye ala mụ abụ na onye ada Igbo so kama ọkwa mụ na ya na-arụ ọrụ onye mụ na ya nọgide since 2009. Lecha ma ebido from modeling ruo ushering bido acting. Lecha ma sị na m emewe fan na mụ bịaba so na ya na-emu ihe ahụ. Ọ na-ele ma iwu Igbo ma ọ ịmakwa ihe ihe ị na-eme ji aka ịrụba.
Movie unu na-emekwenu ọ na-ete oke aka mụ mepụta ofu ọ na-awụnye dịka ofu ọnwa ofu afọ like King of Boys o wekwara 2 months like 2 months ọ dịghị easy mana o nwekwa some movie na nwekwa 2 weeks o depending na the duration mana emekwu na-emekemeke ofu actor si anụchi eme gị kunu ga-eme. When the time is right in your life, I will expose you. Have you thought about where your soul will end up when you are finally released from the shackles of your earthly body? Azụ ga-abụnata azụ, ọwụgodo arụ, ọ ga na-esi ka azụ. Emekwu na-emekemeke ofu actor si anụchi eme gị kunu ga-eme. a ga-achọ ha nwere a na-akpọ body double onye yiri onye a na arụ otu na a ga-enweta onye yiri yes na ada adagwakwa makeup artist dukwa specialize in that one ịma na so makeup artist maka scope mmadụ yes odokwunye ahụ iche n'iche ha nchene na-enwe ha na-emekasị biko ahụ na ga-enweta onye yiri maọbụ dịpụta ime ka onye a yie ka mme elu dị fim adịghị adị surprise onye a yichara gị ichesa ọkwa onye a na-eme a na-akpọ body double mee na your body dị double onye ọzọ nwere arụ iji ọ dị mma nne mana na movie production unu na-eme ịma na ele ụmụnye dịka like ụmụnye dịka nke ndị bekee na-akpọ hard time unu na-efesi anyị akpụ nke ahụ ọsọ Chineke ka anyị na-eti everything n'ekpele o nwere ihe dị izi n'ụwa so everything bụ na ọ bụ na inwe ịhụnanya ịgachi ike na-eme ihe na-eme ịne n'anya n'azụ onwe ka esi ya imeri ihe ị ga-emeri na ya enwe mgbe unu na-ememe ihe production ịma ndị nepa techima ndị nepa ha wụ ọkụ a ga-akọtụ mgbe ebidokwala ọkụ anyị olukwa bak etu a ka si mee emebe mgbe unu mana a na-akwado emebe movie unu kwado ime in 1 month abịa mee ofu ihe mee anasị mmiri ezome unu kwesị ime ya so kama ọ ga-awaji 1 month ọ na-agụ 6 months or 1 year unu enwego such experience before anyị na-ebido anyị na-enwe plan so anyị na-afụzi ụmụ ihe ndị a like mgbe anyị shoot to the King of Boys part 2 ebeda September October and udu mmiri dị that time so and mostly ihe movie na-abụ n'ime abalị so ụmụ n'abalị a ma King of Boys n'etiti abalị kwara anaghị ala ụla throughout the period of that 2 months so anaghị ụra ahụ a na-akwa eyiri ọdọ ọkwa ize ka anyị si n'ọdọ inwe ịhụnanya n'ihe na-eme onye nwa na-ekwere ụdị mmadụ ma like ihe okwu mana a ga-enye gị ka ịla ụla ịlawụchuola kpado ebido shooting n'ime abalị so mgbe ahụ some of the days mmiri na-ezukarị mmiri zuwa na a ga-akwụsị mmiri gbadakwa na ebidokwa because even ihe abalị a ya chọọ mkpọtụ or editing so that mmadụ na-anụ ihe a na-ekwu so ishoot movie ọ na-eri ego buru ibu maka ndị ụfọdụ na-atụ ụjọ na enwe ha movie ọ na-eri ego buru ibu ihe gbasara nke ọ dakwa eli ego ọ enwe the necessary instruments gbete location gbete the actors na ihe a ga-eri ebe a ga-anọ ọgwụcha mana movie na act na-eproduce ọnwụ madam gị na-ede ọnwụ na na-ede n'onwe ụnọ na-ego no madam bụ onye na-ede ọ na-ede n'onwe ya ana nwekwa ndị na-ede na-abịakwa ka anyị produce kwa anyị abịa shoot choose ndị abịa mee ya emepụta ake ọ dị mma nne ọ dị ka ma ga-akwado bịa na-ekpo ndị chọrọ ihe atụ ọmakwadochi ndị Igbo ọhụrụ bịa so anyị na art ele ka anyị ga-art art otu ndị Nigeria si aja dị n'ala na ele ka anyị ga-art ụmụ movie niile unu na-eme emego nke unu produce na-anaghị ere ndị mmadụ na-esho too much interest n'ime ndị nọkọta ihe movie production mụ bụ nke adịghị ele maka ya na-emekarị ihe a na-egosi na sinima and everything na sinima everything ndị mmadụ na-ebe ya ọ dị mma otu a Obiọma
dị m na ịkpọ gị zaa ya maka inweta ndị na-art King of Boys ndị mere King onye legwe movie art King of Boys kwesịrị ịghọta ihe m na-ekwu ịkpọ King of Boys Lagos ịkpọkwa ọnụ Chief Daddy Kwam's Money His Excellency ọtụtụ ọkasị nkụ Finding Bobby kọdụ ga-art na nkụ ga-etiga chi ndị Igbo of money ọgwụ eziokwu ga-agụkwa ya agwa chi ndị Igbo of money yes chi ndị Igbo ndị ji ego a ga-eme ya a ga-emekwa eme ndị mmadụ fim ọ bụla n'ime eti ego n'ime ndị mmadụ na-eti isi ọ dị mma otu unu na-eme ihe production a emume age grade unu na-ele onye abịa onye azụ nso onye akala onye ọnọgọ ọdụ nọ na-ele middle scan mba ebe ọ bụ na onye nwere ọnwa ana movie a na-eme a na-enwe onye ahụ ihe madam m na-arụ ọrụ onye ahụ mata onye fit onye na-elecha the script ọ bụrụ na ihe ụmụaka akpọpụta ụmụaka dị age range ọ chọrọ ọ bụrụ ife ndị kara aka ya akpọ ya o ife ndị agbọghọbịa n'okorobịa a akpọ ha ọdịnọlụ na ọhụrụ na-eme nke ama onye ama ewe ya amaghị ya agaghị ewe ya like etu a si kwu as long as na ịma ihe ị na-eme ime ya ọfụma afụ ya n'anya ya bịarụrụ ọ dị mma nne ndeewu na ịkpọrọ gị na-aza ya ọ ga-adịrị gị mma ilewe kelee Madam Effective sị ọ ga-adịrị ya mma na ọ hapụ gị bịa zaa anyị ịgbaba Igbo anyị kanakwana chi ndị Igbo ọ ga-adịrị unu mma anyị na-ekele NF Furniture ekelekwe Mrs. Omokaro na Dr. Onya ụmụ nwanyị ibe m dị iche iche na-akwado chi ndị Igbo ọ ga-adịrị unu mma Dr. Onya nke nwe Juliet Academy na Berkeley ọ na-akwado anyị otu pụrụ iche ọ ga-adịrị gị mma ịchọkwado ihe ndị akwa ihe niile m na-eyi akwa ọma onye a na-akpọ House of Ụwa ọ ga-adịrị gị mma ị na-akwado anyị n'otu dị iche dịkwa ndị niile anyị na-akpọ bụ ndị ọbịa anyị na-akpọ ha na-asa ọ ga-adịrị unu mma oge niile dịkwa chi ndị Igbo mma ndị Naịjirịa mma ka eme gịnị ka emesịanụ For your gossip, interview, lifestyle, we bring the news. Gulo check Kilibe.